In the heart of southeastern Nigeria, beneath the canopies of ancient trees and within the rhythm of ancestral drums, lies a nut, small, bitter, and red. But within it dwells the spirit of the people. This is Oji, the kola nut, the sacred symbol of unity, respect, and tradition in Igbo land. Culture is not just remembered, it is lived. And at the center of this cultural heartbeat lies the sacred nut, Oji. Because Oji Oji anatana Oji kuku. Aye Oji guru bunda Hausa na ndị Yoruba na ewere guru. Were mena nka. Ebe no okpukpe ha. So anyị nwa bụ ezagu mgbagbo na ezagu omenala anyị Oji bukaje ogbu Igbo gbara ya no. Oji or kolanut is not just a nut, it is culture. It is prayer, it is identity. It is the heartbeat of Igbo spirituality and social life. It is the language the ancestors still understand. Azimuni yu kama nkwai na ndu ayi. Azim na ndu woke ama nkwai. Ndu wa ya ama nkwai. Omu mama mbo batufi. Anda ga dile. Duko na mbo. Uso apo na mbo ndi lo sinu begele. Anjo kwachi. E ba yana. Sinu nai. In Igbo land, Oji is life. It is offered before every gathering, whether joyous or solemn. To present a kola nut is to say, you are welcome. You are respected. I don't know the Ronana, all taken on the no Panana, Standana, the Guna, and the Guna, no Jika now one. So I am a group here, and I am a boy. We're Friday with the Muya or once more. We're going to go to now this. Oji represents the highest form of hospitality and spirituality in Igbo land. Without it, no gathering is complete. Without Oji Igbo, why you never will ish? So Oji Igbo must be involved. The urban I never be a Basadi Igbo. Oji Igbo no man na buy. Because urban Oji Igbo no man na happen. Maka Oji aka na to anata. Hausa na ndị Yoruba na ewere guru. Were mena nka. Even the parts of the kola have meaning. A kola with 4 lobes is ordinary. 5. It is sacred. 6. The gods are smiling. Oji na agba ito. Oji na agba ino. Oji na agba ise. Oji na agba ise bụ oji ije. Oji na agba ito. Oji na agba ino. Udo. Oji na agba ito bụ echiwu ite ekwu n'ite atụ ada. Nke gbara ise eji eme omenala. Nke gbara ise bụ oriri na be anyị na mgbagbo. Oge ji eme oriri na be anyị mana ị ga-eme ihe. Maka ise bụ ise amansa
I get in and what I get in and what the and the Gamma Logia Kogia as you walk, I can originate. Why is it near Buelimu? You are going to be a Jorejo, where would you match on money? Where would my coba? In Igbo custom, when disputes arise, words may fail. But Oji speaks a deeper language. It's a more good no mona. Oyan is get with Ojibu. Oyan keep with Ojibu. Our call you on. Wherever we are Boku. All I got single handed. Manage a video for you, Begama. Manhancha Anabo, get your Jibu. When emotions rise and peace hangs by a thread, Oji becomes the bridge. We do not speak until Kolanut is broken. And when it is shared, peace returns. Oji bogu egbe belu ugo belu nke si nwanne ya belu kwukwa ya ka oji ahụ onye ọbụla tara ọgbụgba ndụ ọ bụ na eke oji ahụ onye tara oji ahụ tara ọgbụgba ndụ na ihe a na bụ ihe ọjọọ na ha ma baa n'aka na ihe ọjọọ maka a ga-awụsa oji ahụ n'ala ofu oke ga-atụtara oji ahụ tụba ya okenye ya ndị dị ndụ na ndị nwụrụ anwụ tụsara nke ha before ebido tatawa ọjọọ onye ahụ nwere ọjọọ ga-atịa ofu n'ọnụ taa maka onye ego ndị ichie nke ha ndị ichie ga-atarịrị nke ha. You cannot eat kolanut and harbor hate. It calms the land. It humbles the heart. It is the ultimate peace offering. A symbol that dialogue has won over discord. In Igbo cosmology, before the spirits listen, Oji must be offered. Before the gods are called, before libations are poured, Oji must lead the way. Oji gegeji weboko monine. Mobi yobana yegi shobu. Oji gegeji weboko ya. Webo okoli, webo okafo, webo okonkwo. Wese abekwo were oji ki ya niile we ju oyi. Na afi no di na Igbo. Depend on nsogbu iwere. And oji gegeji we yo na afi no di na Igbo. Oya gegeji we boku eke, boku oli, boku afo, boku nkwo. Ko we fo so fule gi nzuzu. Dị na ndụ gị na ụdịrị ihe melụ iji wee weta ọjị. Without Oji, the gods remain silent. It is the spiritual password to the other world. Ọjị ahụ ga-eme ka azụ oku. Iwere ọjị ahụ atụsara ha n'ala nke ha. Ị na-aga alụsị, ewere ọjị nke alụsị doole na alụsị ebe ahụ. Mmadụ adatị nke atịa n'ọnụ alụsị. O wee gatị ya. Mmadụ dị ndụ ama ntị. Na be nke anyị. Ya bụ na a ga-etinyerịrị ọjị n'ugwu arụsị tupu a na-abịa agwụchara arụsị na ihe ga-eme mee ka ọjị dị na ihe ọjị na-aga ọjị arụsị ahụ ekwetezie wee kwuo n'okwubi ikwubi okwu n'isi arụsị ahụ si a na onye ga-etu ihe ọ na-eme onye a na-eme ihe ahụ ọsịsị na ọ bụghị emere asị oke na-atụkwa gị n'arụsị a onye ya pụtara onye ahụ eburu ya
When a man seeks a bride, he must come bearing kolanut. Orji seals the intention. It binds two families. It marks the beginning of a lifelong journey. Until orji is presented, no marriage talks can proceed. It is the first bride price. And oji bụ ga ndị oge ị ga-eji wee go ọfụkọ balụ n'ugwu. Ihe ndị be anyị ji eji ọjị Igbo anụnwa bụ ịgba ndụ. Ihe ga-eme nwanne ya emekwana. O weta ọjị weta ose. Ndị be anyị ekpere nke anyị ka anyị si ekpe. Anyị onye okenye nke ha. Ha ekwe ekpe n'ọnụ nke ha. Maka na anyị buru ibu ụwa erika. Anyị weta ọjị ahụ anyị kpechie. Orji grows mostly in the southern rainforest of Igbo land, in Imo, Abia, Anambra, Enugu, and Ebonyi. Especially in Arachukwu, Ohafia, where the trees stand like sentinels of tradition. What happens when orji is absent? There are alternatives, but they come with humility. In such rare cases, alligator pepper or bitter kola may be substituted, but with apologies. I get you hancha, I get with orji Igbo. Eboji body. Okay, you over there go for. Gezunu near wedding udo. Magano yendi bodo win high. Abo you am there. It is only orji that holds the full cultural and spiritual weight. Substitutes are like echoes, never the full voice. Orji holds significant economic value in various West African countries, particularly in Nigeria, Ghana, and Côte d'Ivoire. The orji industry provides employment opportunities in farming, harvesting, processing, and marketing. They are exported to other countries, earning foreign exchange and contributing to national economies. Orji is used as an ingredient in various products, such as beverages, snacks, and traditional medicines, supporting local industries. It is believed to have medicinal properties and is used to treat various ailments. Some companies use kolanut extracts in skincare products. Orji is not just tradition. It is time itself, connecting the past, present, and future.